Odumeje si na enwe indaboski bahosa nwe le preda supenda mana bosi reality hit ndị soludo bịa ndị nche were ụla nkọzọ na-amị ya na azụ nkọzọ na-amị ya n'ilu ejiwezi boseweze ndị ahụ ebere mma nwa virgin ọkpakịta mmanya nwe shuga mmanya ji krọchi saga ụnụ sigodo nwa virgin ya kpọpụta mmanya n'ụlọ chọrọ ịfụ mmanya na katọlik na-apịawara gị egwu God the Father, God the Son, do you believe? Oh yes, I believe. Ti egwu a nabagodo gị n'isi mgba nkomkom kotomkom komkom kolokotom omimi nke nọ na Anambra n'arọ 2025 ndị ntọ na-atọrọ anyị na-egwusisi anyị n'ihi na ọrụ ebe ya otu ga-arụ ọrụ adịghị. Onye go mass communication ịgụcha graduate mana Bible adịghị graduate ya siri dị nit nna gị edere ihe ebe a gịnị ka ị na-agụdị afọ okonkwo nọ dị ya ndị na-edere Bible ha nwere surname ka ije jụọ ese nna ha ịma na how many of me and you na ga-enye nwa ụmụaka anyị probably nye ha n'obi otu ahụ nna anyị si nye ya n'obi. We have sold them off in order to travel to UK. So what am I telling you? The idea of Jesus is just for them to brainwash you, to make you hate yourself and see them as holy people. That is why the whole characters in the Bible are white. The whole saints are white. St. Paul, St. Peter. The whole angels are white. St. Matthew, Angel Michael. Ebe ọ na Jesus bịa nwa maka ihe anyị niile kedu emezi na nwere angel bụ onye Igbo nwoke na angel nwafọ angel Choma angel Chidimma or a crime. You have common sense. Do you get me? Kedu ebe na Jesus anyị bụ Jesus n'isi na ọ bịa nwa ihe ya ọba ha mezi na nwoke onye Igbo bụ angel nwoke onye Igbo bụ saint. Angel si abem na village there St. Ezeaku dị asọ pray for us. Robem na township ebe there St. Ezeaku dị asọ pray for us. Street nwere ebe St. Ezeaku street. You can't demonize my own forefather, my own lineage, and you become holy. Now, since you are Jesus, you are Christianity. I am met to go on. But ihe niile gbasara onye ojii na-esi onye ojii isi before 1 year. I'm telling you this is the reality. Onye ojii kpọrọ 1 year asị. Na ngwa the black man isi onwe isi. Reason Christianity be manipulate ekema na onkologo na poison. Onkologo na kecha kalaka. Onkologo na ose made ga nilu. And ihe Jesus bịara in because ọgụ iji onye ọcha Jesus bi mebi ịsachapụ deti ahụ dị ndị ojii na arụ. Again, they did that in the gene and only gene and your poison. Can the Christians say, well, go? Man, I want 6,500 people, you won't get poison. And you normal sickness in them and the ocha. You then know, on your gene and your cherry, a cherry will leg ulcer. They got Ijana go type of leg ulcer in London. If you're in London, one a cherry. Again, I go now, Gogolo, leg ulcer in Germany. From the Germany, what you're here in a bad cherry. And I mean, on your gene and your poison on your cherry. On your gene, I send the motor accident. Negant. On your gene, I send the motor accident. Onye oji na-eme onye graduate ọgụcha akwụkwọ nweta ọrụ onye oji na-ekecha akpa nwa onye oji ịmụta nwa onye oji bụ winch ọ na-efe n'abalị ndị mmadụ na-arahụrụ onye oji enwe ngụ fepụ si na window mere fiu pim tieze Chidimma ọnụ na n'onu ma n'obi na-amị ọbara Chidimma ọmịrị ọbara Chidimma move where I want that. Na bed ebe no torium. Nollywood so promote all these things. He didn't have hide the Dutch creative to demonize him. Now, even though Gene me her journey now towards their own people, which is the idea Christianity in over us. Now, can the work of Jesus? Jesus is the cause such a buy from that, and once we believe in once Christianity, not also now. The Christianity can brainwash and all these things for life and do gene me on one. Now, they say Jesus, like as na the Jesus clean those things. And the end na go get a name on your G. Gane goes on your example, he hand can you be so good. On your G, Gana want to ask them. Now, what can I be not here send that send? A black man will believe. Without knowing today, and we recorded the amen in China. Since this year, na trailer dali, both family money, both private car. And China can win trailer today. In short, trailer in China, can trailer in 55 countries in Africa. Trailer nebo container na China. Ka the whole trailer. Then the whole 55 countries in Africa. Because Chinese supplies every damn thing to the whole 55 countries in Africa. Check how many trailers near Bungwaya is China Apple. Aga to shipping company payday. How many times have you heard in a trainer that it's Igbo family people? Because no China malugo ko no acha. Kan wa toro onye Britain were Jesus brainwash aya. Mana na ihe nna ya gwa na ọ bụ na agwa mere o ji bụrụ agwọ na nwaanyị ga-ewere aka nkụ n'ụgwa na emezi okporo ụzọ separate big truck from operating at the same time with a small truck na nnukwu accident kpakpa ga na-akpakwa they stop their big truck from operating in daytime na before motor apụta na China ọ ga-akụ 10 n'abalị by then obere motor reduce go n'ụzọ
So mana mo wan see o wera batata for ebe trailer buru nwanne m bu 350 clean fodo motor abịa ọsọ ekore ejere na akpakara nke ọwizis ejem Delta State ebe 5 days ago from ebe atọ Iseli ukwu anyị gara anyị nweta 3 trailers dalada kedu ise gị nwe ihe gosi ni nwere ego if you can produce goods and services in your country, if you can be productive, if you can use your inherited resources to use it, create an idea to solve your problem. Our ancestors did it in the olden days. Wọ́n not the better create ofe solve all the idea of hunger. Russia no je me research. Afifa ya bi wole cover no man mili and o ma senke kwa na mili mo ya. Je wole akwụkwọ mangoro ma akwụkwọ oroma ma akwụkwọ pọpọ cover no me lo chi anya. Mili mali ni ozugbo there. Ode kasia. How could these people detect how they use this kind of grass cover their house and it will not drop water? That is using the resources that Chukwu gave to them to solve their problem. Showing that when we watch Chineke Jefa, if our ancestors can detect something that we use to cover themselves, give themselves shelter, Chineke Jefa anybody. The creator of this universe is not owning anybody. The creator of this universe owns nobody. Manando ka dia bodo go once go na Jesus na Chineke Jefa wo ke baba ma tori abo Jesus. Ka Chineke Ezeaku. Since be we ekpere, kedonye ka dem na Nigeria. Kedonye awose kam. Kedonya Hausa ekama Buhari chi Nigeria 8 years anụrụ m ofu mkpụrụ oyibo ọsụrụ na ya clean of manant. I'm coming from Sokoto tomorrow. He ruled gị nwa bụ prọfesọ na claim n'Igbo onye Igbo na ma so oyibo yi na so ma diphthong ma kono na akpọ British phonics ka ogini ko na bịa supreme measurement pio ma onye Igbo the well talented and blessed with wisdom ma me melai ni say tie back onye Igbo chọọ ịsụ Hausa ka to no to ni che na onye Hausa onye Igbo chọọ ịsụ ka onye US also be che na onye UI the gifted, but we don't want to use our gift. Why? Religion is manipulating us. And I'm here to tell you that you are not a witch. There is no witch in your family. The witches and wizards you have in your family are church leaders and politicians. In any oti no the wabona unu bondo ka nwere bunu nwere power unu ka ijo obili chego mo na mo. Ụfọdụ n'ime unu bondo ka na-ekiri m nkịta. Obunu nwere ebe ọzọ inwe power ka dị otu Ezeaku dọ n'oche gị nwa gị nwere ike lie ya down na bed ma ọ dọ n'oche. Obunu ị ga-eme iste nwebe ihe nọ ị ga-eti n'abalị akpụtụ mkpọ. Dynamics. Eyota. Mana do to ni nwere powers inwe. Uto akọ dị oyo ọbụna. That is why ndị ọcha ji wee na-arụ telescope. Anọrọ ebe a scan afọ na-eme na America. Raw camera. And the distance is for everybody. Man, no power ni kina abịa kasi no nwe power. Odumeje si na enwe ndagoski bahosa. Nwe lepreda supenda. Mana bosi reality hits ndị soludo bịa ndị nche. Wele ụla nkọzọ na-amịa na azụ nkọzọ na-amịa n'ilu. Ejiweze bose weze ndị ahụ. And I was thinking that day no ga-eje na fridge mepe fridge wete nke osi no metube ha aka. Inwe nke power si no meke dey power nke Odumeje si no metube ha aka. Onwe one power si no metube ha aka. Eche no ga-eje na fridge that day mepe fridge wete la penda. Fendi be soludo la penda. Onye ego egwa na-emesi ụtọ. Akwa ihe unu na-emela anyị na-ebe. Onye Odumeje kwesị ime. Ofe oje ebe mepe fridge were ofu power fenya o da ga ibu egbe mewe o adịghị easy magic anọ n'ụwa. If ndị na-eme 419 nwere ọgwụ ha na-agwọ ya ọ common sense. If ndị na-eme 419 ekwuchere for my younger sister born around na New Pass body na side ụzọ obosi. Onwe wayo nwere ọgwụ magic no idea. Onye ya eme shift go your brain. Nye gị ihe chọrọ. Understand? Nye gị ihe chọrọ. And onye wayo na-egbugbu onye wayo. Maka ihe ahụ onye gị mana ịma nweta nwe ya so easy mana ịnweta gị so easy. Na orisi ya ga ọrụ gị jeze weta ego dị na be gị. Ewe gote chemical eji asa ego. Ije weze weta ego. Ọ nara gere cash. Sikwa gị je weta ọzọ. Ị notice na ha na-achago gị ego. Enwe ke were ụlọ akwụkwọ gị si ga-abịa sịkwa ebe a. Anara gị phone gbanya. All common sense. Mbosi ejidere onye nke na-akọwa ka ha si eme the thing. Kedu ka fa si eme? Eweta mmiri agbụ na bucket. Ewere ezigbo 1000 naira note for tie n'ime dị mmiri. No, na ka ha si eme ya bụ eweta ihe dịka bottle water dị otu a. Agwa gị na ihe a chemical. The person ejide ya n'aka. Na ka o ji ya n'aka, o fold gị dịka 1000 naira into fold ya n'aka, kpadi ya, fold ọfụma, kpadi ya with bottle water ahụ otu a. Ịghọtago? Jidezi ụta na agwa gị na chemical ka ha ji n'aka. Do you get me? Now, na ọ bụ na-agba chemical n'ime mmiri a dị na bucket a na-atinye ya na agwa gị na the same thing with the Bible. Nkwanye na Bible kwe gị, mma gị nwee sugar. Mana Bible rubbish. Ị ga-ama na jigide sugar atị bọsọ ya. Nwere ekpere ikpe ka sugar na-eme mma gị na. Nwere nwa mgbe ya eriela PSF, nwa mgbe ya ọnya baa ya n'ọkpa, agwa gị na ya ebe ọkpa. Ebe ya ọkpa. Ebere mma nwa virgin ọkpa kịta. Mma ya nwere sugar, mma ya ji crutch saga. Unu sigodo nwa virgin ya kpọfụta mma ya n'ụlọ chọrọ ịfụ mma ya. Mma ya nwere ọkpa na-abụ, ọkpa ịtọ kịta. Aya ka nna akụzi. Ka ịmanụ nwere ike ime mụ na gị, then ome nwaanyị kedụ idea mụ na gị ga-eji solve the problem. Ọ bụrụ ebe isi na ọnkụrụ gị na-egbu gị.
Now, how did they go like this? 1,000 GD ejide the bottle water. See any chemical. Now, I bet in a bucket with a milli. It will have if they got put to away from the apple one kitty. A bear not take a size ego. Yes, I think any memory. And what that was Tina or blow for. I said, what about the memory? I said, away will bottle water, milli chemical, where and that thing I did for me. And I always say, who is there? I can't made the milli with the bottle water. Shape was there, yeah, and I make a foam, where is it? You have to go foam, where is it? The no motor foam to say, ban. Or whip attack and he made the milli. Whip they say the 1,000 pick on Akia. You have to go. By then, whip it here. No was very good to 1,001, 1,002, 1,003, 1,004. If on Ampen Power, what's about the 4 pieces? Also got the tin up go. Oh, just common sense. You know that? Now, all confused government also go 4,000. Now, you are was give you with the goes up. Can we make it? Can we got them all? Can you call you and the men? I say, we take Jesus go see. Now, get you with them more money. Can Jesus make it? Go see. Understand? Every day, all you want to sow seed. Nakando Kayoba, Nakando Karum. Why you? Jesus game scammer. Game scammer. Even in them and they get a laugh for you. More if Benina had which more, even no need to for peace to remain in that community. No matter how big you are, or how with the law court, and then you will go make my chief judge, everybody on. You have an opera culture. The boss now got the number, how many poor people with the justice in the law court? More than how many could hear with how many poor people? Ask yourself, law court and man, and then I will have the way. And you and I, you try, I revive a channel of Bunina and morning in on our buy. On our beak. How much will I do? I can even go for the phone name with some ties. But I'm actually and I with him, Mamma Ebo, had to talk model to no make the muddy mother financial. Morning asking him walk, some of them the reason I'm gonna get into if not I go again here. Near and Amonaga, Kayamotai. Now, Dr. Tila in limit. Now, those shrines were evil. How are they evil? And when shrine on an Igbo, Jim Madela. And when shrine on an Igbo, asking him what time I get Blomagi Jabba, a body and wag. And when shrine, I end in the night, no matter how tall you are, no matter how big you are, no matter how wealthy you are, open one up about a report on your room more, or guy you must come and answer. And they soon go. That is why Haji, when I come to there, go to a village, you know, how long see a guy do for God. I don't want to watch a question more and Guruji with you. Pay a morning and for justice, for peace, for love, to reign. It plays for their religion of mischievous business. Every Sunday, na Catholic Church, I'm going to hang him with the Anglican, my better every Sunday. Any day, better. Because they have already established that auditorium for you. They have set the plan of brainwash before you. Practical. They put the structure. Rod on Kaduzian or Mamma. If I will get AC, say music. I'm on this in business. Church can I just with the structure it. But I'm a Catholic now. God the Father, God the Son, do you believe? Oh yes, I believe. I believe in Jesus Christ. Do you believe? It's organized. Please go and have a good Nissan bank. You believe in Jesus Christ? Do you believe? And those choir and Agwagwa, they came for practice. They did practice. And the choir and the church, they make practice every day. Every week. They don't just come out and Jesus directs them what to do. Now we need to practice what we can do to remove poverty. That is production. Good governance. That will enable us to be productive. Also, sitting in the China and be a good banner. Oh, I will never have fine. I will have to something. Go where? They make money while they buy it and go to their account. They'll still make profit if they sell it to us. I have a consumer. But when we get to Raman to take was for the African and no be mobile and so can also sitting in the China, they wouldn't make charcoal name in and when yeah, Yechiata. And the accusatory agriculture of farmer when on a secondary school, if on and your child with anything but Sally without government in the beginning. Go ahead, order. Igwa akuzele gaboni goro ya basara agriculture. If na bend ocha na akuzela in a secondary school. Na iwu megide na befa ni man kuni jebutu oisi.
na bro na government na ekiwo n'ime anyị nwere ike ije nga for it. Understand? Now, do you have government that cares for you? Biana sugar ba iketa na ana egbu osisi eme chakol eme bu na China every day. Ndo chachide Bible that make sense in palaka. You will akwụkwọ na bamba God say God deli e go ya. God agwanwuru gị o deli ị ga-ego ihe okwuru ya. Ma papa gị ke noka. We mketa na sinna bamba. Iwe we mi se neza kana bakamba. God nwere power ime ihe niile bụ na Bible ko na-ekwu. Ede eji gị tiwe obi gị gwa na agwọ gị na-akpa nkata. Sị gị nwa ngwa si ebe. Nwa m aga n'ebe. God cannot come and speak to you direct. You must read what is said in the Bible and you want to. That is why you are poor, but you are practicing what is in the Bible. You want those things that happen in the olden days in the Bible to happen. And those things are fiction. Again, the create can idea again in China. Here are the make one takri chapter Aylachi. How many years called? She's a billionaire in dollars. Mark Zuckerberg. How old is he? Elon Musk, Sarone called the richest man in the world. Kedi believe. Kini bele make go. Ego pepper. Ndị ọcha kwụsị iresi gị machine eji print ego. Kedu ihe ga-eme nweta gị again? Why can't you create an idea that will yield money in China and Japan? Onye ngwa gị sị gị, I need governors na president ga-enyere anyị aka. Ka push go religion out. Everybody go yomen and abuse they about politics. We need help. You cannot do without government power. And it takes only one man to liberate a nation. Take if you go to Dubai. The king does it Dubai almost some years ago. He just decided to beautify that country. I wrote Dubai within 50 years. Although thought. Man, I'm 65 years. We are how old are we now? They claim that I'm independent. It takes only one man to change a nation. Go and join politics. Put on a PG Benagi. No matter how small each need. You can never say anything small. No matter how people value you. But I need the real watch. You may as well buy. It's simply a PG of community. But not and can eat him pot I need. Only had the stop. I had a pot already. Unwezo. I could not keep the hammer wezo. It's in a good standard health care. A good village, you know, get to name one ambulance in case of emergency. I don't know St. Paul Catholic Church worth 1.5 billion. Jane Nugu, if they Nugu Jaka will last no Catholic Church. Or worth 3 billion naira. When you any emergency ambulance no Nugu as I'm talking to you now. Enugu was in the web television. Yeah, my case on door. Onye Nugu. Number 12, no one Fenugu man one can order. Yeah, follow me, Sage Jibuji or Enugu as a big village in Igbo land does not have such idea. With all the professors, lawyers, barrister, doctor, military personnel, police officers from Enugu, none of them have sat down to discuss on how they can provide the 354 ambulance for Enugu community for rescue. They are discussing on how to build St. Paul Catholic Church. But they built one of the biggest auditorium to represent criminal activities in their homeland. Lies. Those auditorium follow, they represent lies. But one son, one a jebu mo idime. Even a jack one idime no ya muka one Hebrew. Even a jack convince so mo one ya na haga muka one Hebrew. Hana muka koko. One the 30 years old one. A hospital mpo one takle gani India. The problem now one na sisa me pro no one no be anybody mo no ba amro no. Sim gini ye bugo no dey no come on. How? What? Ona ba kana na bobo one man. You control it immediately. Na machine I go to fly me surgery keta. One any can one go to line from London. 1.8 million 50,000. High good machine. Now before each me surgery, all this fibroid and all this, you take 5 pints of blood. But this with this machine you can just keep only 1 pint of blood or 2. One go forget use. The machine would on a one for on a silo event. Then when is about Brasia? So the person is no longer losing blood. Human idea. Okay, where's up on one major operation among one. Now then the again one name was this. Battle. Hallelujah. As of 10 years ago, now on your German such machine game exist. A black man have never dreamed on if I game make a way, make an idea surgery quite you want to fight table more but I game when you're more young or got into Mona Moon get the one when you get your pressure more one Campbell, one cable, you want to one cato. I am one. When I mean, open when you get your pressure more one Campbell, more one cable.
echekwana eche nwe ya na-akpịa medically onye megoro operation gboro na abụọ jeze ka ọmụ nwa normal delivery onwe medical practitioner n'ebe a nye m dị afa enwe ihe a na-akpọ dị afa ọ ga-amụkwa jekwe kupụta nwa ahụ ị na-asị na-agwa anaghị na owepụ function against you shall prosper no nwanne a ga-eri gị inwe ọnwụ ike chọọchị nọ n'uru ịnụnụgo na mmadụ nwere ndị chọọchị bịa gwuo enyi ịnụnụ gị they can never dig your grave ọ ụmụnna agaghị na ha akpa asị na-agbagharị n'obodo oyibo emeri under Christianity na-ezuzugharị igbo n'obodo oyibo as a Christian na-ezuzugharị na-agbalị ndị be nna gị ọsọ ha chịnata gị onye nzuzu n'obodo oyibo na-akpakwa akpakọ ya bụ onye ọ na-abịa Christian n'obodo oyibo na-eji Christianity fight ọmụ ya bụ onye nzuzu that's what I mean ị na-ezuzugharị na be ndị ọcha ọrụ nzuzu ka ị na-ezuzu ebe a gbaa n'ụgbọ na taba bịa n'ọbe nna gị ezuzugharị n'obodo oyibo na-asendịrị ndị ụka ego na Naịjirịa onye nzuzu ka ewu onye iberibe na-enwere isi na mmadụ okpo aha hijacked brain ihe chọrọ ihe free Jizọs kpuchie gị free Jizọs mere gị nke a free Jizọs mere gị nke a free mana Israel mee compose na nwatakịrị ọbụla amụrụ na befa ga-amụ ka esi agba egbe ọ ka esi agba anụmanụ adeleni ha human being every living human being today in Israel once you are 18 years you join military you join na military akụzi gị ka esi handle esi egbu mmadụ ngosi gị maka esi zoom mmadụ na kamera gbagbuo onye akụziri onye Israel for 4 years ọmụ ka esi egbu mmadụ for 4 years onye banyị na-amụ ka esi ebe angelos mgbe onye Israel na-amụ ka esi egbu mmadụ chịtara m ọ bụla ofe aka m ebe a mepe ya nye m aka ebe anyị na ọchịa ụdọ n'aka mama akụsi ebụrụ gwapụtara beji Maria si ya wee tụrụ ime site n'ike nke mmụọ nsọ o Chukwu anya yọọ gị site n'ife omume nke afụfụ nke a ka ya mkpụrụ obi gị na ntasị obi na afụfụ nwa gị Jesu Kristi na ndụ ebe ebe amen. Jesu dara ada n'ụzọ nke Golgota gwa ya sị ire m adakpo na-akpụ m onwe m edetia na ọsụsọ asọna m niile adịwo m dịka onye na-enwe ezi nne o Jesu site n'ife omume nke ayọ gị ihe omimi ka ị na-ekpe na 21st century onye ojii ị na-ekpe ife omimi ka afụfụ Jesu dara ada na be nne ya ịrapụ ndị nna gị egburu n'agha ịrapụ ụmụnna anyị egburu n'agha rapụ ụmụnna anyị rere ere rapụ ọnwụ na-egbu ụmụ nwaanyị dị ime ebe a na-agwa m na somebody mụ na agadi eme ihe omimi onye maka iji rụọ ọrụ n'ọgwụ within 3 years anyị bidoro mena na bụzezi ụgala enwe hospital anyị na-eti aka n'obi na-ekwu na ụmụ nwaanyị Igbo na-abịa amụ nwa free 115 children recorded as of August anyị mere anniversary ha bụpụta record both surgery and normal delivery ma ndị na-amụ ejima 115 children free maka na anyị chọrọ ime ihe bụ ihe anyị chọrọ bụ ihe ya fụrụ n'anya afụfụ nke ndị Igbo ụmụ nwaanyị adị ime na-erepịa nghọta ha dị enwe gatịnenta ihe afụrụ n'anya ọ dịghị omimi na ọ afụrụ ya n'anya ihe dị omimi bụ ihe wayo ka na-asị gị na odomimi gịnị dị omimi arụbụnagụ na ga-atọlụ gagasị n'iru arụbụnagụ ọ sị gị na ọ dị omimi na adị afụ anya na ya arụbụnagụ na ihe ọ na-alụ ndị ọgwụ isi m na ọdụ omimi na ọkarị mkpụrụ obi mmadụ nghọta mana emego ka nghọta na ọkụ mmụọ ọkụ m akarị mkpụrụ obi mmadụ nghọta enigwe akarị mkpụrụ obi nọọ ngwa gị kedị ka Lazarus ya kpọlitere na ọ mechie nwa ọzọ isi m na ọdụ omimi ọ nwere ọzọ gịnị ka eji akpọlite bụ ya na gị si mkpewe ihe omimi nke a nwere nke afụfụ ebe afụfụ na-eju anyị ọnụ ebe anyị kwesịrị ikpe ihe omimi nke ndị Igbo n'arọ 2025 trala na Igbo anyị ma isi Enugu na-eje Abakaliki maka na ụzọ adọrọ mma ife omimi nke ndị Imo steeti n'arọ 2025 anyị na-anwụ n'obodo anyị dị iche iche n'ihi na anyị enweghị ambụlansị ga-ebuje anyị n'ọgwụ ọ bụ orie na BP anyị akwatu anyị ife omimi nke nọ na Anambra n'arọ 2025 ndị ntọ na-atọrọ anyị na-egbusisi anyị n'ihi na ọrụ ebe ya otu ga-arụ ọrụ adịghị ihe omimi nke afụfụ nke ndị Enugu steeti na-ata n'arọ 2025 ụmụ nwaanyị anyị afọ ọzọkwa nwoke ya anụ ha maka na ụmụ nwoke anyị enweghị ọrụ ụfọdụ nọ na nga na-enweghị onye ga-ekwuru ha ụfọdụ anwụọla na osimiri na Mediterranean Sea ebe ha na-eje obodo oyibo obodo ha malụ nne ha nọ nna ha nọ ihe omimi nke ndị Ebonyi steeti n'arọ 2025 ka ndị Igbo jikọ aka ọnụ na ụfọdụ ụmụnne anyị ndị Ebonyi steeti nọkwasị na akwa na-ere ahịa mbugharị n'obodo dị iche iche n'ihi na ha fụrụ ebe ha ga-arụ ọrụ dịka ụmụ afọ ihe omimi a ka ekwesịrị na-ekpe na this time ịrapụ nke na-awa gị isi ikwesịrị itibe mkpụkọwa n'ọba na-etizi ihe omimi adị more than 10 million people na-ekpe ya na Igbo works n'ime Catholic Church si na n'ime Station of Cross Jesu dabine every year ọ na-ada onye gụrụ civil engineer ha gụcha graduate lawyer na-ekiri m kede ịgụcha graduate akọlọ ọgụ tuba onye go mass communication ịgụcha graduate mana Bible adịghị graduate ọ bondage ịgụ na Bible ihe niile you have never graduated from the Bible you're still reading it nna gị edere ihe ebe a gịnị ka ị na-agụ dị afọ okonkwo nọ dị ya
ndị na-edere Bible ha nwere surname ka ije jụọ ese nna ha ịma na ọwayo asị gị First Peter Peter onye ịchọ Mathias kịta si na Mathias Ezeaku ịjụọ sị na ịchọ Mathias na Roba anyị ajụ gị Mathias nkọ mana itinyere na Ezeaku were surname mee gịnị chọta m kedu afa nna Peter First Chronicle enweghị onye mụrụ ya enwezi Chronicle nwamba ma Job enwere nna kedu afa nna Job chapter 10 Job enwere surname Joshua chapter 10 verse 12 gị na Joshua na-agwa m ihe ọ dịka gị na Joshua nọ na palọ be gị wuo ihe a ọ dịrị ya na-agwa m na Zacchaeus dị mkpọmkpọ aiden na ọ dị mkpọmkpọ Jesu na-agafe ọnụ ọnụ nnukwu ada ha na-agwa gị na-eme brain ga na-eme imagination ọ dị m ka nwere ukwu osisi Lazarus nọ mgbe azụ nwa ọkpọdọ ọgwụ n'osefede Jizọs ka ọ bụ eriri n'ọkpa na-aga wuji selepas ọ na-eji na fim anyị na-ekiri ọsị ya Jizọs anya nwe m anọ m n'elu nga ọsị ya si ebe a rito Lazarus were aka na-agba kapakapakapakapa si n'elu ukwu osisi kapakapakapa rito kpọta makpọta Jizọs dọkpụrụzie mụ na gị ga-eri ka onye n'ofe tebụl taa Jizọs binikwa njem na-aga makwa n'ụwa buru ibu uwe ebuka Jizọs bi na mkpọ ọzọ ome na mkpọ ka a na-akọ ọ kwesịrị ome na mkpọ ojo Benue ịghọtago na ndị mmadụ bikwa na Benue sọsọ na mkpọ ebe ahụ obi ka o mere akụ niile sọsọ ebe ahụ obi ọ chọghị ịchọ ụwa niile mana ebe ya emebi sọ akụ na vileji ebe obi mana ọ chọghị ịchọ ụwa niile ihe okwansị criminals may create religion cheke ndị enwe ebe basilika m ga na Igbo anya yesterday enwere basilika ebe a bishọp na-ebi anyị gara yesterday my brother ma n'ime basilika anyị ga for radio program fa nwere radio ịghọta enwe advert anyị chọrọ ka ha meela anyị na dia radio so mgbe anyị batara n'ime ebe ahụ bụ nọ n'ime basilika ebe bishọp do you know na enwere free station n'ime the basilika